Bishop, good afternoon. Yeah, principal in the secondary school. Oh yeah, we put that in a bank. I'm not off my. Ele oko taka here, tabataga here. We put car here bank. Give the window oko be here. Bishop Vroni can Not ever tell me I'm speaking here. Chile kabagoko. Clean the screen phone now. Principal in the secondary school. in a form of marketer. Enya me shake cut na hum off ma. Me shake cut na hum bingo. Telero sana. Me peti antakreba ejiweloji. Odigo okay. Kurunga. Stand up there, kurunga. Ke wogere pan. Ogene. Okwesi ka nkulu. Akugo no. Awon camera gi he ji ga yite bom ne ka ka woro na aluru ga alu. Gene. Awon camera ji ga yite bom ne ka ka woro na nwoke huru gi gboma gi na o ga alu. Ana emenu nka gene. Gene won ka gere. Di ole ka elrola. Ofu. Elizabeth di ato. Hey, I told that touch now. I thought, yes, listen, I will bring you down if you don't focus on that. I will lose it, but I thought to joke up to get my man because he him. Eh? Mba. Quick, we're going to Hondel Rola Dingato. Eh? Anu so ofu kanu. Okay, man, you will have got but you have got to Ngani room a wagon taffy. I did my way. Ngani room a wagon taffy. What my way to give you some delete? I will not delete it. Ngani room. Ganiru. Don't know, sugar. I will leave one kitchen only after that be failed up before. Or where that? I hear where that. Mbao. Turn also the one idea. So I'm doing. Yeah, we're fun, though. Okay. Only should I care for again or wish you give before get for that. Yes. Eh? Yeah. About wish you and let him baptanga. Abaptaram. Oh. Issues. I know so. Issues kaingwe so mu asina ma choose. Okay, come on, say a choice came for up agalaba. Eh? Yes. Retired but not tired single mother. Emorianwa. Mba. Okay, Morianwa. Eh? Mba. Oh, how many years of marriage? 4 years. Emoto. Because money be home. On obodo Igbo mo na Nigeria. Okay, I'll be back wish you have for Gamo Bodo Igbo. Yes. Then let him trade the issues. EG Lawa when you know Bodo Igbo in on Nigeria. Then what is the main reason? EG Lawazia Lawabe Managini be let's hear cause issues. Coach Drake with work again. What say Drake? Mba, ojire mu okay. Obata then je kuchize wunye nwanne nwoke na Jos. Because ebim na Abuja so obatazi amara m ihe ya na ndị be ha na-akọ ha ogazia Jos je kuchie wunye nwanne nwoke without my consent. So nchọpụtazia so I can't deal with Madam, it. Madam, hey, I will not take this your story here. I will not take it because only na anonga to defend himself. So anything I organize is not useful to me. That is the truth. Oya pro gushi o picture keji log mbalu gage. O picture keji log. Yes. Okay, the picture send their log who wish you log. Yes. Okay, hug before you have the maga. Mba. On from social media ka meet. Social media. Oh, when age allude na Igbo. You can go but nagina naga then to before you three picture lo maga.
Ha dị ndụ now. Ọkpa na-eji alụ di n'ala Igbo. Amarom. Ịmarọ. Ịdị afọ ole? 30. 30. 30. Yes. Ewere picture send them. Page ma accept. That is why interview is very important. Ajụjụ ọbụla a na-ajụ gị. Ajụkwara ajụjụ before abịa alụwa gị. Ịgakwara na nke ha mara ihe a na-asa asọ n'ọdịa before alụwa gị. Agam. Bride price ga return n'ọlịa. Yes. Eji picture lụọ gị. Hello, you bịara represent ya. Ụmụnne ya papia. Hello, onye bịara represent ya, so onye bịara ịlụ gị. Nwanne ya nwoke. Okay, masị ya na nwanne ya nwoke a megidere mistake taa. Okay, masị ọ ụdị. Adị m aware. Okay, masị o megide mistake taa. Okay, masị ala aga ejide the young man. Ala aga ejide that even nke na abroad mess ya up. Nwan ka Chineke nna. Nke ahụ bịara represent ya nwanne ya nwoke. Akwụ ụgwọ isi gị. Okay, masị ọ ya wụ the only person. The only person. O nwere ike ya wụ na onwe conscience. Ye dina gị, nothing will happen. Uno bi unne jare picture. They send the mad no na abroad and why. Yeah, people. If you are in abroad, you are not ready to marry. Stay back at the alone you abroad. Chile kabu no kunde bangers. In abroad, get with a picture, send the picture. I'm a stroke or dragging gahen. Why you look at Hoya and who be a one-on-one? One nigga got it as a representative. I wouldn't know one nugget. One nigga walk off and never for nugget. Present ya. Aquarano. Okay, Aquarano. Nega Montana. Emma Panon abroad. Gagama. Where I love, okay? Give me a nip on a phone. Can I love? Or legacy Nazalo. No, I'm a crowd with him and say now look or that now because of no croggy cockety. Let him say now. Ask him from the onset. Kushoku can't man in Kushoku, my friend. Ask him what Jene Kuchiwunya 1 year okay without my consent. I will not take that one. I will not listen to that one you are talking about. That is the truth. I will not listen to me, madam. Listen to me. A CCTV eating Hijimana. When a CCTV tringa hiji mana kawada ase keno ase ge bura ala. Onwere yasi oputalife ona ayo, but by then they make it go my mind that I chose him. You know when he admitted that he's sorry. So by then not to go late. So it's not really my fault. Even till tomorrow okanayo, but I'm saying I'm choro. Okay. Ngwalanya. Me pesa again. Kemgbe ahụ ndị ogbi agbala ahụ ga-enyi. Ndị gịnị? Ndị ogbi ha bịala meet gị kweghị nkwa ọlụlụ. Mba. Abinokwanụ. Mba. Kebishna no yana. Abuja. Okay. Mpaga na maga handendo. Enwere nkara agbaga. Mba. Ụmụnne gị ọ dị ole? I dị nọ. Ụmụ nwoke na-atọfu nwanyị. Iwu onye ebe? Abụ m onye Anambra State. Ebe na Anambra? Ọka South. Ebe na Ọka? Ụmụdịọka. Ebe na Ụmụdịọka? Ichide na Ụmụdịọka. Ebe alara mbụ? Mba. Akwụkwọ ji adọ gị? Mba. Ashima ọ dị gị? Sa? Ashima ọ dị gị? Ashima ọ dị gị? Mba. Eriri gị eri? Mba. Enwere onye gbara gị na bọtụ? Mba.
mmadụ ọkụrụ aka n'ala sọ ga-adịrị gị na mma. Mba. Ị gbala knockout mbụ na Christmas? Yes. Knockout ole ka ị gbaga? Mangu, I'm then couple and I want knockout. Ị gbaga knockout ọhịa m jụga jụ gị mgbe ị prepare iji agba knockout? Yes. Ọ gbara knockout. Mee Christmas ruo. Ya wụ ebi ya egbe ọ ga-egbe agba. Ị nwere nkịta? Eye. Oke na nne ka ọ bụ nne na nwa? Okay. Eh? Oh, okay. Ị gara aga were oke nkịta dewere onwe gị nke na-alụbeghị di iji na-akashigo onwe gị obi. Ị ga-azụrụ oke nkịta ebe ị pụtara from marriage. Gị gaa n'ahịa oke nkịta ọnụ gị bịa demere onwe gị n'ụlọ. Ele ihe oke nkịta ahụ gara aga? Ele ihe oke nkịta ahụ gara aga? For a very long time. Security now. Security dog. O security gịnị? O nwere egbe iji agwa m sọ security. Ị gara aga n'ime ahịa kwuo oke nkịta ọnụ ga-edewere onwe gị n'ụlọ bịara nga etigere m security na zụrụ nkịta ndị awụsa dewere onwe gị bịara nga etiri m security na security dog. Adị m sure na ị na-anọ gị bọghị otele gị nkịta na-amịghị otele. Eh? Mba. Ị na-asa m ihe m jụrụ gị? Eh? Asị gị mba. Gị mepe ọnụ gị sham ya. Ọhịa ụmụ nwaanyị ụfọdụ ụmụ nwaanyị ịrụwa. Gị mepe ọnụ gị sham ya. Agbọghọbịa nwere nkịta. Ị lụọla ọgụ n'ime ahịa mbụ? Mba. Nwoke ọ kọọla gị aka ntị mbụ? Mba. Ị na-agbakashi ọnụ? Ọ depend now. Ị na-agbakashi ọnụ? Guess ọ na-edepend ọwụ nga ka eji eje. Ị na-agbakashi ọnụ? Ọya agbakashi ọnụ. Ọya nwoke mere gị ofende gwa gosi otu ị na-esi agbakashi ọnụ. Ọya bido gosi m exactly otu isi agbakashi ọnụ. Ọya nwoke si m maybe for instance nwoke kparịa m mkparịkwa onye back. Ọ depend ihe ọ. Ọya bidozie kparịwazie na. Ọya. Okay, for instance kita noa ka nteke mụ na gị kita noa maybe anyị na-akọ ọnụ na-aba mba. Were ndị nọ na comment section. Ọya chọrọ otu nwoke nọ na comment section. O nwere onye mụ ya na-ekwu okwu na comment section. Achọ just pam okwu na react. Chineke agbaghị ọkụ chọọ ofu nwoke. Don't use me for instance. Were ndị nọ na comment section n'obodo Igbo nye instance. Were ha na. Ngwanụ ka m chọọ n'ofu. Ọya kpọọ m ọsịsọ igbugere m oge ya. Okay, good luck. And good luck. You don't talk to me like that. Imam gwa anyhow. You want anyhow. Take every suppose, you know. Something like that. Okay, get here, boss. Suppose, you know. Yes. Ekwuru m ekwesị ụmụ nwaanyị ndị gbaga knockout nụ ga-egba mmadụ egbe one day. Ọwụ knockout dị oge awụdị ihe gbakasịrị na-adị ọnụ ọgwụ. Ihe gbakasịrị na ikwuru okwu ka nwoke. Onye hụ gị na ya eche esi amụ ume ebilangara. Ị ga-eso awụsa na ga-eso aka ibinini. Ị na-Abuja. Ebere gị ugwu? Mba. Ebe gị ugwu? Mba. Otele. A na-achapụghị ihe ụtọ. Akpa nwa gị ọ ka dịkwa mma? Yes. Mmadụ ole tara ala gị? I would say 5.
Apart from my ex. Is what Becky here, match of Fogenga. What put you got of matter, we who got straight. The way who total in Jagaho straight, the way of ma. The way who total in Jagaho straight. Branga best room Becky. Ijanyo Matawage. Yeah. Again, you loading Queenity. I made simple. Yeah, Petri. And make whichly. Otele na 18 pokre Otele. Yellow type of AA. Blog group okay. O plus. Okay, mani ha mere ba ga padi hu akwụkwọ dum. Ngadiru. Ganiru. Bo number ge. 090 68 53 1273. Gene ka na aro. An malolo Igbo. Hello di ọrụ Igbo. An malo Ministry of Aviation. Huh? Yeah, Ministry of Aviation. Minister of Aviation or Army. Sorry? So Army. As long as I'm on Okay. An malolo Igbo. Okay, cheme so Army. Chineke yebu no come no this lady. Akuna bola this lady. Chineke yebu no come no this lady ugbu a. Unu fun ndi busy unakpom. You ne block other person. Block her immediately. Block other first caller. Block him. Oh. Thunder babu okwagi idiot. One bingo. Block her here. A block go. Don't even give him that room again. When he respect for me that his husband 001 nga. Watch your baba. Ebe de photo. Ebe. The letter is na kene okwadi heke. Gini mere ihu go toka. Aga wo filter. Ihu no ya mini akwugo kanga ga ma bru phone owe ya. Neteria them you. Damn you. Am I was also? Very well. Safe journey. Congrats. Thank you. Nga kwe post here online. Don't come back. We went and keep the na. Ya sege ga bishop here delete video. Kwa konya ha eba nko shimata ge. Chineke agba ya ọkụ. Oh. Ngwanu that. This girl pretended to be paralyzed. Good afternoon, sir. She might be the laziest woman in the world. Her name is Ash, 35 years old. Weba noise mege. Weba noise mege. Weba noise mege. Weba noise mege. Had to take her to the toilet. Later, she became so lazy that she refused to chew. So her family switched to liquid meals. Maybe your face me, I face you. No, sir. Weba noise mege. Ellen pack a radio nga. Bia, Oraimo called the devil. Bia, Oraimo called the devil. No, 24. He rolled 24, tetra like this. Huh? Yes, sir. A Gochala school. Uh, A Gochala University. Oraimo, Kurotunga. Bagan University. Kurotunga. Kebishina no yarai.
N'Aba. You see, you only 24 years you're tired. Ijo mo le. Amụbe m nwa. Nne gị na nna gị ha dị ndụ? Mma gị ọ nọ dị a? Mba. Mpa gị ọ nọ dị a? Mba. Ọkwa ịma na interview m na gị mege ugbu a na gị ba na Facebook, ba na Telegram, ba na YouTube, ba na Instagram. Ọkwa ịma nke ahụ m gaa n'iru mewe gị interview. Awụ ejikwe m egbe ejide gị nga. M gaa n'iru mewe gị interview Oraimo code. Gaa n'iru. Dewe phone n'ala gị bili ọtọ gị lara m azụ. Ele Rosanna. Lazo. Ahụ ka ị takwara n'ụta nne irigekwe nri. Ote station dị. Ụta. Ọ bụrụ dịkwa gị n'ahụ? Isi irole 24. Tọn kode azụ. Jesus. Tọn azụ lewe anya na wọl ahụ. Ashị ma ọ dịghị? Mba. Bịa were phone. Wepụ aka n'ime gị. Wepụ aka n'ime gị ahụ. Get the wire straight. Kwa ihu ụmụ ndị police na mama mpaghara ọwụ ụmụ pol. Aha gị? Chidima Francis. Iwe onye ebe? Abụ m onye mkpọrọ. Iwe onye ebe kwusi okwu ike? Abụ m onye Amụrie mkpọrọ of Abia State. Ebe na Amụrie mkpọrọ Abia State? Na Amụrie. Ebe na Amụri? Ndị ama mkpọ. Gịnị ka ị na-arụ? M na-akwa akwa. Wela ihu gị ahụ azụ. Wela ihu gị ahụ azụ. Hụ gị eyiri akwa ọgasị. Wela ihu gị azụ. Vụrụ olu tọka bịa nga bịa were ihu dere m na skrin nga. Ife ntịele mbụ. Mba. Akwa ị na-akwa wakwa ụmụ nwoke ka wakwa ụmụ nwaanyị. Nke ụmụ nwaanyị. Enwele brizi burule mbụ ya eme ka ọ na-eburu gị. Mba. Mmadụ ọgwụla gị mbụ sefu nwa na gị chọta okwute na-agba n'agba. Mba. Ọsọ ọ dịghị? Mba. Ị nọrọla na-arọ ndị ara eji mma na-achụ ọsọ? Mba. Isi dị 24 years akwụ ya? Na mpa gị na mma gị ha dị ndụ?
Eh, Ụmụnne gị ọ dị ole? ha dị 6. Otele Rosanna. 6 cha. Enwere nke ṅụ agụf. Mba. Enwere onye egbe eluigwe gbagburule na kọmpand unu ma ọ na vileji unu? Mba. Oraimo God, mpagoji azụ eghu. Akịla wilo mbụ mmaga agbama. Mba. Gị na mmadụ osegidela okwu mbụ mmadụ asị gị oloshi mmadụ omele gị mbụ. Mba. Mba. Ndị mpa ha ji agba gị enyi. Mba. Ọ gị wa ada na famili unu? Ụmụ. Akwụkwọ o ji adọ gị? Mba. Ị baala onwe gị mamara n'ahụ mbụ? Mba. Ma ahụ eze gị? Enwere ndị mekịga noise ga aha. Chọọ m noise ahụ. Ọ mma gị? Sorry, sir. Mba. Ọ mma gị mekịga noise? Ọwụ mma Monday si n'elu na-agbadata. Ọwụ mma m. Unu ji azụ nkịta? Mba. Ị ji eyi pant? Ee. Ị na-agbakashi ọnụ? Mba. Ị zuola ohi mbụ? Mba. Gịnị tara gị ahụ? Otu Chukwu si mee m. Na famili unu nwere ndị ogbi? Mba. Enwela onye tụtụrụla akụnkom n'ụlọ unu? Mba. Mpagoji aṅụ guf? Mba. Ihe a na-eme ọkụkọ taa olu na-atọ ọnụ ya na-atọ ọnụ ụta. Enwela nwanne gị o merela? Mba. Na famili unu nwere onye akpịrị onye wụ onye ọbụla ọhụrụ ya si ade nyetụ m? Mba anyị mere. Ọ marala nwoke? Ee? Ị matala nwoke? Ee. Ụmụ nwoke ole ketara ala gị? Atọ. Otele Rosanna. Mmadụ atọcha? Ataga gị ifu ehu ifu? Ị ji ata gị with ka without? With. Ị ji ata gị with ka without? Gị si m rit? Eleke wu rit? With now. With. I say with. This is with.
On the chago chata on the jigoji. The charocha. Onya bobi otala gembo. What's up, Obilaza? Onya bobi otala gembo. Mba. Atawa gelenga na atago no lo ha ko na hotel. No law, huh? Epo nulu ne let time in a jabata. 7:30. Atore tagele ha na sege. No way. I got just a tag and when I got say my chicken. Mass. Oh, I will know you more kick at them. Oh, you lamb. You won't can the mother try like it. Oh, Hannah say chicken more point and kill more pizza. To pay it. Mamma, it's an alcohol. Eh. Let my nang. Now, how old you now? I should be there. Nagane. Na Star Radler. It's a no miss cobu. Yes. It's a no miss cobu. Jeff. Oh, Tochuku, she came home. Wakiro. It's a no miss cobu. I'm to cook again on Miss Cobu. Chile Cabagoko. Or to cook again on Miss Cobu. It's a no miss cobu. Or Jeff for Japanajo. Ovu amagadina la. Nakoya ki get dinner. Na ulom. Aule yimoke. Oraimo cordon wa Miss Cobu. Bobby Shop I want Oraimo call. Teleros and Chineka Bagoko. And when I heard each of the game at this thing, and when I heard each again, I am Chineka Bagoko, every one Sahara, or you won't give me a wire now. I must say, Wako. And when I heard each again, I had Chineka Bagoko, but I was Sahara war, I'm more cod. And like a Wahaga war, I'm more cod. Otele, Braga Begum Saha, Umbano Zamanu Rula. Zamarula. Braga Benyam one is Sahara war, I'm more cod. You know one in Deredu. Kwa hunde Chinese Ibranga, it's a Sanganga Bagata Quando Karat. It's Anya. Oh, ya na you now. It's Anya. It's Anya, my gonna walk in. I got so one like wow. Master when did I go pressure my Kenya? It must say when I did I who took a war hurry. I knew. But I got so no one. I got so one day you are. What can they do in Italy? It's a hard I but I got big one so no one. I More can they Tawagelo did win it. This up I made simple. Is a question. Oraimo, is a question. Yeah. Bokrepo, Oraimo God. Sanity. Genotype of Yes. yes. AS. Blood group, okay? O plus. Congrats. What one number? 081.
08161891454